njem ọnụ anya wuchiela ọzọ na mba Lagos ebe ihe niile na-eme maka gịnị ọ bụ n'isi mbido TV ka anyị na gị na ugbu a kpọmkwem ebe ihe niile na-eme ebe ihe niile dị mma si abịara gị unu manụ ka o si adị anyị na-ewetara unu ihe omume dị iche iche maka obi ụtọ gị maka obi aṅụrị gị anya wuchiela ọzọ n'ebe a maka gịnị maka na o nwere ihe na-eme nnu maka gịnị o nwere ihe onyonyo fim nke pụtara ọhụụ nke a na-egosi nke mbụ n'ụbọchị taa aha ihe onyonyo a bụ Obara'M nwanne anyị nwoke nke Mowo onye eji Ọsọfịa Nwezi Igbo Nwokorie nọkwa n'ime ya onye ka onwelu mana na ndị niile a maara nke ọma na-eme ihe onyonyo a na-egosi ya bụ ihe onyonyo nke mbụ na Lekki Lagos ebe ahụ ka anyị nọ ugbu a ngwado unu ahụla ka anyị si wee kwado wee pụta anyị ga-abakwa ka anyị jụọ ndị mmadụ ajụjụ ole na ole ihe ha na-atụ anya n'ụbọchị taa ịhụta enwe m sị gị sonyere anyị n'isi mbido TV ka ịhụ nnọọ ka o si wee na-aga ebe a kpọmkwem enwe m sị gị agakwala ebe ọbụla ọ bụrụ na ile anya ị ga-ahụ nwa amadi kajara akaja nwoke mara mma nwafọ Igbo amụsiri ike bụkwa onye na-eme ihe onyonyo fim nke a maara ọfụma aha ya bụ Obara'M Bombastic agụ kelee ndị Igbo ekele m gị nwanne ekele m gị afọ m bụ Obara'M Bombastic abụ m actor ana m eme different movies so ị nwere ike na-enene ya na Rock TV, Netflix, YouTube. Ya bụ na ọ bụrụ na ile anya ị ga-ahụ nnọọ ka anyị si wee na-emezi ihe egwuregwu ihe ejije n'ala anyị anyị enweela ọtụtụ ihe ejije ndị na-amasị ndị mmadụ wee na-ekwu kee nke ga-abụ nke a ga-ahụ ọbịa dịka a ga-asị na ahụtụbe ụdị nke ahụ mbụ o nwere ihe pụrụ iche bụ ihe na-ahụtụbe n'ihe onyonyo ndị nke ịhụgoro n'oge mbụ ị na-atụ anya ịhụ na Obara'M taa the music, the music na dance. From the trailer, from Nwobele trailer, and I'm na cavemen, fadi amazing, So the facts na faso na the movie, or if name called the special. So yes, for the fact that cavemen fan eba, I'm looking forward to seeing something great. Nke ahụ wee bụrụ ya ọ bụrụ na ile odogwu anya ka o si wee kwadosie ọfụma biko gwa m ka isi wee si na ọ bụ taa ka ị ga-esi wee kwado wee pụta taa. Well, in go the film Coming to America, so achọrọ m ime tata album The Prince, so if m na-eyi bụ Charlotte Fashion House, so agwara m ya na enwere m a premiere, and the theme bụ Ankara. So just make something special. Oweme, this special, amazing outfit for me. That's it. You're beautiful. Listen to the words. I see the sunrise and I'm grateful. I see the sunrise and I'm grateful. All these beautiful, beautiful faces. These beautiful, beautiful faces. I know that it'll be okay. Ọnọzi ikwuru ibe ndị ọma unu ahụla n'odogwu kajara akaja mụ na ya na ebe ugbu a Maazị Stanụ Nze kelee ndị Igbo. Eletu unu mere aha mbụ Maazị Nze aka Ahanna aka Chie Belebele aka Ọgbakọ ụwa niile rere one of Ebelele. Igbo unu anụla ka o si wee kwuo ya biko gwa anyị ihe na-eme ebe a taa. Ihe na-eme ebe a taa bụ mbọsị ya ekiri nke izizi Obara'M ihe onyonyo emepụta dịka ihe ya asọ ọ dịka ihe na-promote culture and tourism and ezigbo ihe ejije so onye maka anyị bụ ekili ebe a taa ọ dịka agụrụ egwu n'ime ya nke m si afịa ọ dịka onye musical agụrụ nkwa anyị ga-ekiri ya ugbu a manụ ka o si wee gaa. Biko gịnị ka ị na-atụ anya ihe a na-ahụtụbe mbụ na Nollywood films nke na-atụ anya na ihe ejije a n'abalị a? Ama m na onye mere ihe ejije a ka dịka so m na-eme ihe ejije nke ọma
so m na-atụ anya ịhụ ihe ejije ga-apụta gidigbam gidigbam ga-ada ụda ihe ejije akwara aka wee mee mana a na-eme ihe ejije ebe agụrụ nkwa ebe agụrụ egwu ọ dị adịkebe mfe nke otu ahụ mana ama m na ha na-eme ọfụma ya bụ na anyị ga-ekiri ihe ejije bụ na sound nke a na-akpọ sound n'Igbo ụda ga na-ada kemgbe ya bụ ejimaka na onye ọbụla ga-enwe obi ụtọ biko tụpụrụ m otu ilu Igbo ọbụla masịrị gị inyekwa anyị nkọwa ya. Ihe okenye nọ n'ala wee hụ nwatakịrị rigogodi n'elu osisi ọ gaghị ahụ ya nke ahụ wee pụta that a child that climbed a tree, an iroko tree, will not see the things that an elder will see sitting down. Igbo ndị ọma emecha ka anyị tapịawa nke ahụ. Isi ilu na ilu ahụ ọ takwa na akpụ. Atapịago nụ m ya nụ. Oh, I mean, anyway, actually, I'm not in the English. And ọpụta ndị okenye nwee amamihe nke ukwuu ya bụ na oge ha nọgoro n'ụwa enyego ha ọtụtụ insights into things na ndị agbara ọhụụ a enwe ha. Dogu biko kọwara anyị onwe gị na ihe na-eme ebe a taa. Okay, afa m bụ David Ukomadu, aka Spunky. I'm a director, I'm a film director. Yeah, ebe a kịta anyị na-eme premiere, ya na-akpọ ndị ya na-akpọ premiere, ma m ka m si akpọ na asụsụ Igbo. Igosi ihe onyonyo nke mbụ na film a na-akpọ Obara'M. Yeah. And onye direct kwa film of like my best friend Kayode Kasum. I bidoro ko ihe film anụ at the same time. Ọ bụ gịnị ka ị na-atụ anya ịhụ na Obara'M a ị na-ahụtụbe na ihe ejije ndị mbụ? Yeah, so Obara'M bụ ihe onyonyo ya dị iche from ndị ọzọ because a na-agụ film a na-agụ egwu n'ime ya, ọ bụrụ dị normal film a na-eme na Nollywood. Ihe dị iche erika, obodo ofu ọbụrụ ịbụa ma the qualities of actors anyị nwere ya, ọ bụrụ just anyhow actor. Film inwe nke m owo onye ka onwe nụ n'ime ya ma na ọ bụrụ ihe ụmụazị ọtago so ezigbo ihe onyonyo. Ya bụ na onye ọbụla ga-abịa ebe a taa ga-enwe onye ọbụla bịa ebe a n'onwe ya ihe enwe ezigbo obi aṅụrị wee na maka oyi imechi ọbụla film anyị echefu n'oge ọ ezigbo ihe onyonyo ka ọ ya ahụ. Dịka onye na-enye ntụziaka ihe onyonyo ịma na otu anyị wabụ ndị Nollywood si na-eme ndị mmadụ na-aka nke anyị na-eme, kedu ụzọ iche na anyị nwere ike isi na-eme ụdị ihe onyonyo ka ọ na-adịkwu mma karịa nke anyị meburu n'oge mbụ? Onwekwa n'otu ọzọ karịa na ịnene anya na otu picture anyị na-adị na picture anyị na-ama mma natago ihe ndị ọzọ na-amaka mma anyị kwesịrị ịgba mbọ na-anabata asụsụ anyị na ihe onyonyo ọbụla anyị na-eme. Asụsụ Naịjirịa nwere ezigbo asụsụ rie nne natago so anyị mgba mbọ na ka ihe ifere ghara na-eme anyị asụsụ anyị n'ime ihe onyonyo anyị. Then I have many cultures and traditions. So if we can bambo etinyekwa ihe niile ihe omenala anyị niile ma omenala Igbo ma nke ndị Yoruba ma nke ndị Hausa na agba mbọ ka ọ nabanye n'ihe onyonyo. Ndị ọcha ya na like ya karịa maka anyị emeso ha mebe film wa na anụ ọgụ anyị ememeri ha na nke mana nke anụ bụ nke anyị nwa na anyị emerinwu ha. So anyị gba mbọ anyị anabata ya ọfụma. Maazị biko gwatụ anyị aha gị na ihe na-eme ebe a taa. Aha m wụ Chibuike Onwuka Blessed. So ihe na-eme ebe a taa wụ achọghị mbịa lee movie a na-akpọ Obara'M. In short, ma ndụ aha Obara'M echemọwụ aha Yoruba ka aha Igbo. But ama m Obara'M means my blood. So asị ka m bịa lee otu movie ahụ si dị. Ọ bụ gịnị ka ị na-atụ anya ịhụta na ya bụ ihe onyonyo taa?
amabili from now until elecha ihe nchọ ile ngaba gị ihe m na-achọ, but for now nchọ ịmata ihe eji akpọ aha ihe a Obara'M. Nke a bụ eziokwu. Ngwa biko ka m jụọ gị ajụjụ a. Ndị ezinụlọ gị na ndị ọyị gị, kedu ndị ka wee mara gị ọfụma, ke ndị ga-akọwanwu gị ọfụma? Akwa m ga-esi amabili m. Aka m ga-esi blessed. Blessed ka ha ji ama m ọfụma. Blessed. Mba, nsị ndị ezinụlọ gị na ndị ọyị gị, ke ndị ka akọwa gị ọfụma, ke ndị ka mara gị? Nke ka ndị ezinụlọ m ma. Ndị ezinụlọ mba. Ọhaneze Egwuribe ndị ọma, unu ahụlanụ ka o si na-aga. Anyị ka nọkwa n'ihe ngosi nke mbụ Obara'M. Anyị nọ ebe a, unu ahụlanụ na ụmụafọ Igbo kajiri akaja ka nọ ebe a. Odogwu a mụ na ya nọ ebe a bụ Emeka, onye kajiri akaja. Biko kọwara anyị onwe gị na nkenke. Aha m bụ Chukwuemeka Mbachu. I'm from Imo State. M business na a little bit of entertainment, you know. Odogwu ka ị bụ. Biko gịnị ka ị na-atụ anya ịhụta na ihe omume a taa? Okay, so cavemen on the movie. So actually, ihe cavemen they made at the movie. And then other things because music is infused in the movie. So that's it. Oh, him to ring home. Nke ahụ wee bụrụ ya otu isi wee kwadosie nnọọ wee pụta dịka nwa afọ amara ọfụma. Kedu ihe bunyere gị uche iji wee sị na ọ taa ka ị ga-adị wee pụta taa? Anime may my culture shown to the world. Album chief na my village, I can attack as one. So all my camera, Okuredum, and my attire, all my style is B.O.B. bespoke, Merem this clothes. So as a chief, I can make quadro now. I break it down, every single struggle I pull it down. I'ma set you free from the chains that be holding you back. Separate you from the tyranny that be making you slack. Because we fire what goes around you. You don't go fear cause I will tell you around you. I'ma help you walk in bold, this is sound, this is mind. Shower you with the love and the grace so divine and so amazing. Put your trust in me, we'll have a place. Cause the devil come roll like a lion to kill and to destroy your substance. But I'm going to give you life in abundance. Cause it no matter where you come from, what matters is what you're going through. It's not about what you've done before, but what you're gonna do. See, I just can't tell you that. Ọmalịcha nwada, biko gwa anyị otu obi dị gị n'abalị a. Obi na-atọ m rikpọ. Yeah. Anyị bịa ile, I don't know what movie is. No, I know the movie. I don't know what movie it is in Igbo. I bịa Obara'M movie Kasum Kayode. I bịa ya taa. So gịnị ka ị na-atụ anya ịhụta n'ihe onyonyo a taa? Kasum Kayode bụ nwanne m enyi m. So abịa m nye ya support. Ka bụ eziokwu, eji m aka na ị ga-ahụ nnọọ ga-atọ ọchị. Ama asụsụ a. Ọfụma, so I'm being persuasive. So Mario, okay, kelee ndị Igbo. Ndị Igbo ekelele m no ọfụma o. Ndị Igbo kwenu, Igbo kwezu bombastic sense. Ekele m unu, aha m bụ Mbachu Chukwuemeka. Ana m eme business na politics. Biko na-elenu Isimbido TV. Ndị be anyị ekene m unu. Aha m bụ Spunky, movie director. Unyi agba mbọ, ana m ayụ nnukwu mbọ na-enene Isimbido TV. Ebe ọ na-akpọtụ bụ ihe a. Igbo mmanụ. Aha m bụ Maazị Nze aka Ahanna aka Ichie Belebele aka Ọkpakọ ụwa niile rere one of ebe niile na-ekilinu Isimbido TV. Ọ ga-amasị unu. Alright, afọ m Blessed Chibiko Onwuka. Ana m ebe a na-asị Isimbido TV unu agbadala. Well done. That's why I'm English. My name is Blessed Chibiko Onwuka. I love Isimbido TV. I think they're doing fantastically well. Yeah, let's see what we want to do with Obara'M today. And I think I'm going to be having fun with Isimbido. Thank you. Ọhaneze Egwuribe ndị ọma njem ọnụ ọka bụkwa n'Isimbido TV ka mụ na gị n'ugbu a kpọmkwem. Aha m ka bụkwa Maazị Ikije Stanley Chizaram. Unu ahụlanụ ka o si wee gaa n'ihe omume nke taa n'ihe ngosi nke mbụ ihe onyonyo nke a kpọrọ Obara'M. Unu anụlanụ ihe niile ndị anyị jụrụ ajụjụ.
kwuru n'ụbọchị taa mana Igbo si na ebe ọkụ nyụrụ ka a ga-achịsa ọwa ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume anyị taa mana gaa n'ihu na-ekiri Isi Mbido TV ọ bụrụ na isonyebere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia chọọ anyị na @Isimbido TV ma Facebook ma Instagram ma YouTube ma Twitter ị ga-ahụ anyị ebe ahụ enwe m sị gị gaa n'ihu na-ekiri Isi Mbido TV ndewo